otu isi nkụkọ akụgbuola otu nwaafọ Igbo n'obodo Indonesia. Geenụ ọkwa nke a n'uju ya. Ndị isi nkụkọ akụgbuola otu onye Naịjirịa bi n'Indonesia, aha ya bụ George Onyekachi Ọnụọha lara mmụọ n'ụbọchị ụka bụ abalị 9 n'ọnwa Julaị n'afọ 2023 site n'ihe ọkụkụ ndị otu isi nkụkọ nke a na-akpọ Albom Boys dị na Tangerine nke dị na Banta kụrụ ya. Otu onye Naịjirịa nke hụrụ ka esi wee kụgbuo ya bụ nwa okorobịa gwara ndị na-agbasa ozi bụ Sahara Reporters na ọ dịghị onye mara ihe mere ndị otu isi nkụkọ a jiri kụgbuo Ọnụọha. Dịka ya bụ onye fọrọ n'anya siri kwuo, ọ sịrị na ya bụ ihe mere n'ụtụtụ ụka oge ndị ya bụ otu isi nkụkọ nke a na-akpọ Albom Boys gbakọrọ wee kụgbuo ya bụ nwa okorobịa. O kwukwara sị na nke abụghị nke mbụ ụdị ihe a na-eme, mana nke ka nke bụ na ndị ụlọ ọrụ na-anọchite anya mba